anyị na-anabata nwaanyị na nwanne anyị nwaanyị Serena n'ụlọ nke Chineke onye fụrụ anyị n'anya taata ka ọ na-azọbata okwu izizi n'obi Chineke. Anyị were esetụpụ aka nke ngọzi n'isi nwaanyị bụ Serena n'ụbọchị taa, wee na-asị ka Chineke onye fụrụ anyị n'anya nabata nwa odibo ya n'ụwa n'ụlọ nsọ, ka ọ bụrụ nwatakịrị nke ga na-eto n'egwu nke Chukwu, ka ọ bụrụ nwatakịrị nke ga-eto n'ịfụnanya nke Chukwu, ka ọ bụrụ nwatakịrị Chineke ga-eji wee kwalụ ọrụ, ka ọ bụrụ nwatakịrị nke ga-ejeru Chineke ozi n'ụzọ dị iche iche, ka ọ bụrụkwazị nwatakịrị nke ga-ewetara nne na nne ya obi aṅụrị, ka ọ bụrụ nwatakịrị nke ga-ewetara ha udo na ịfụnanya. Gọzikwazị nwaanyị nwa nke mụrụ nwa nwa, ebe ya na di eji obi aṅụrị were ekubata nwa nwa n'ụlọ nsọ nke Chineke. Ka aṅụrị elu nwa tọọ atọ n'ime ha, ka aṅụrị elu nwa tọọ atọ n'ezinụlọ ha, ka ebumnobi niile nke ha ji na-egosipụta Chineke nwa ọfụrụ nwa nke o nyere ha, ka ebumnobi ahụ niile mejupụta dịka esi kụbata onye amụma Samuel n'obi Chineke wee narị ya dịka onyinye. N'ọfụ ka anyị na-ewerekwazị Serena na-erunye n'aka Chineke, wee na-ayọ ka Chineke na-alụ nwatakịrị nwa dịka onyinye, ka ọ gọzie nwatakịrị nwa, gọzie ezinụlọ nwa, gọzie atụmatụ ha niile dị mma n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie Serena ma gọzie nne na nne ya na ikwu n'ibie niile n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye n'iru unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 17 n'oge na-adịghị emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji olu sọpụrụ onye nwe anyị, ji onye ya ofufe maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile nke izu ụka n'ụwa na ogologo ndụ anyị na-erunye n'aka Chineke, na-ayọ ngọzi ya, na-ayọ mbuli elu, na-ayọ amara ya. Anyị na-echetakwazị ọtụtụ ụmụnne anyị ndị na-alụ ọrụ nke ilekọta ndị nyanya, ka Chineke na-echekwaba ha, na-edu ha. Anyị na-echetakwazị ọtụtụ ndị nọ na nyanya na ndị mmadụ rapụ, ka Chineke gwọọ ndị nyanya nụnwa, ma ndị mmadụ rapụ, ka Chineke kasị ha obi. Ma masị nụnwa kwazị anyị na-erunye masị ya n'ụsọpụrụ iche maka Sicilia nna, ọ bụ Tobias nna yọrọ maka Damasị nụnwa, ka esi anyanwụ na-ayọ maka ezumike mkpụrụ obi Ezinna Emmanuel anyanwụ. Ezinụlọ Solomon Mgbagwu na-ekele Chineke maka onyinye nke Serena nke chi nyere Mgbagwu nke Chineke nyere ha. Ka a natazie isi ala runye Chineke ebumnobi ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile.
ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'elu kasị elu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Na Gibeon, Onyenwe anyị jiri abalị bịakwute Solomọn na nrọ. Chineke sịrị ya, rịọ m ihe ọbụla ị chọrọ ka m nye gị. Solomọn zara ya, biko Onyenwe m Chineke,
icheela m bụ nwaodibo gị eze nnọchie ọnọdụ nna m David, ma abụ m nwatakịrị, amabeghị m ihe m ga-eme. Ana m agbara gị odibo n'etiti agbụrụ ahụ ị hụtara ahụta, ndị ahụ karịrị agụta agụta n'ọnụọgụgụ. N'ihi ya, nyeenụ nwaodibo gị akara obi eji aghọta ihe, ka m wee chizie ndị nke gị nke ọma, wee chọpụta ihe dị iche n'etiti ihe ọma na ihe ọjọọ. Maka na onye pụrụ ịchịkọta ndị nke Chineke bụ agụta agụta. Arịrịọ a Solomọn rịọrọ masịrị Onyenwe anyị. Chineke wee sị ya, ebe ọ bụ na ịrịọghị ka ị nwee ogologo ndụ, ịrịọghị m akụ na ụba, ịrịọghịkwa ewepụ ndụ ndị iro gị, kama ịrịọrọ ka enye gị nghọta ime ihe dị mma. N'ihi ihe a ịrịọrọ, aga m emere gị ihe ịrịọrọ. Aga m enye gị obi amamihe na nghọta nke mmadụ na-enwetabeghị kemgbe ụwa bidoro, nke mmadụ na-akaghịkwa enwe ruo ngwụcha ụwa. Okwu nkọsapụ ụwa. Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Onyenwe anyị, ekwuru m na oke m ketara bụ idebe okwu gị. Okwu si gị n'ọnụ dara oke ọnụ n'ahịa karịa ndende ọlaọcha na ọlaedo. Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Ka obiọma gị kasie m obi dịka nkwa ikwere ụmụodibo gị si dị. Ka obi ebere gị bịakwute m ka m wee biwe ndụ, maka na iwu gị na-amasị m. Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. N'ihi na ahụrụ m atụmatụ gị n'anya karịa ọkacha mma dị n'ọlaedo. Ebe ọ bụ na echere m ihu n'usoro iwu gị, akpọrọ m ụzọ ọjọọ ọbụla asị. Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Iwu itiri anyị dị egwu. Ọ bụ ihe kpatara m ji edebe ha. Ikpugheghị okwu gị na-agba ihe dum n'anwụ, bịakwa na-enye ndị umeala ezi nghọta. Onyenwe anyị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Anyị ma na ihe niile na-arụkọ otu maka ọdịmma nke ndị hụrụ Chineke n'anya. Ndị ahụ hụrụ Chineke n'anya bụ ndị ọ kpọrọ dị ka nzube ya si dị. Ndị ahụ maara n'isi mbido ka o kenyere akara aka nke iketa okike na oyiyi nke nwa ya, ka nwa wee bụrụ onye ọ buru ụzọ mụọ n'etiti ọtụtụ ụmụnna. Ọ bụ ndị ahụ o nyere ụdị akara aka ahụ ka ọ kpọrọ. Ọ bụkwa ndị ahụ ọ kpọrọ ka ọ gụnyere na ndị ezi omume. Ndị ahụ ọ gụnyere na ndị ezi omume bụ ndị o nyere otito. Okwu nkọsapụ ụwa.
onye nwe anyị meghee obi anyị ka anyị nụ okwu nke nwa gị. Alaeze eluigwe dị ka akụ nke zoro n'otu ala ubi. Mgbe otu nwoke hụrụ akụ ahụ, o kpuchiri ya ihe, o wee were ọṅụ lara ihe niile o nwere ya zụrụ ala ubi ahụ. Ọzọ, alaeze eluigwe dị ka onye na-azụ ahịa nke na-achọ nkume dara oke ọnụ. Mgbe ọ hụrụ ụdị nkume ahụ dara oke ọnụ ahịa, o wee laa n'ụlọ ya, rechaa ihe dum o nwere, wee zụta nkume ahụ dara oke ọnụ. Alaeze eluigwe dịkwa ka ugwu awụnyere n'osimiri. Ugwu ahụ wee kpọkọta ụdị ihe dị iche iche. Mgbe ugwu ahụ juru, ndị ọkụ azụ dọpụta ya, debe ya n'akụkụ osimiri. Ha wee nọdụ ala na-etinye ihe bara uru n'okpokoro, bịakwa wụfuo ihe na-abaghị uru. Otu a ka ọ ga-adị n'ọgwụgwụ oge. Ndị mmụọ ozi ga-apụta kewapụta ndị ajọ omume n'etiti ndị ezi omume. Ha ga-enuba ndị ajọ omume n'oke ọkụ na-ere girigiri, ebe ịkwa akwa na ịta ikikere eze ga-adị. Jesu wee jụọ ha sị, unu ọ ghọtakwara ihe niile a m kwuru? Ha wee zaa ya sị, ee. O wee sị ha, onye ode akwụkwọ ọbụla e nyere ọzụzụ maka alaeze Chineke dị ka nna nwe ụlọ nke na-esi n'ụlọ akụ ya na-ewepụta ihe ochie na ihe ọhụrụ. Oziọma nke oseụwa. Nke mbụ anyị na-anabata the newest Christian and the newest Catholic in our community. Ka anyị kpọọ Chineke anyị. Ọzọ dịka nwanne ya ma anabatakwazi ndị niile na-abịa ụka for the first time today. Ama sị unu niile nọ.
ọ na ha agbachalite nwayọọ nwayọọ, a na ha eje nwayọọ nwayọọ, maka na onye nwere ike ije Stop and Shop, nwee ike ije Walmart, nwee ike ije Walgreen, coronavirus egburu ya. Onye na-enwe ike eje Fambria na Terminal Market, Brooklyn, na-ebukọ ihe niile nọ n'ụwa, ọgbapụdoro ụlọ ebudo mụ na ebe ọ na-eme. So onye nwee ike isi eje Terminal Market, maka anụ m na ebe a na ngwongwo niile juru ya, coronavirus egburu ya, ọ na-egbu ya n'ụlọ ụka. Ya bụ ihe nji ekwu okwu a bụ ilu gbaba ndị ọzọ, anyị nwere social distancing dị enough, and then a na-egbu mask. With this, onwere onye corona ga-etigbu site na amara Chineke. Anyị emeriri ya in Jesus' name. Na ọmalịcha ihe ọgụgụ agụtagasịla anyị taata egosila anyị Solomon. Bọbụ Solomon mba. Egosila anyị maka Solomon chọwụ amamihe. Abịa n'ihe ọgụgụ nke bụ asị anyị na ndị Chineke fụrụ n'anya na ọnọdụ ọbụla ha nọ, na ha na-esi ya were afụ ịfụnanya Chineke. Na ọnọdụ ọbụla anyị nọ, that God wills good for us. Abịa n'ozi ọma egosi anyị na ka a na-akụnye ya bụ azụ, na a na-enweta ndị ezigbo, na-enweta ndị ọjọọ, mana n'oge ikpeazụ na a ga-ewepụta ndị ezigbo dobe n'akụkụ, were ndị ọjọọ megide nwụfuo. O webute m isiokwu ntata. Isiokwu ntata bụ every choice I make determines what I will be. Every choice I make ga-determine ihe ụbọchị ga-enyelu m. Kedu ihe o gosiri? Na ihe ọ bụ na mmadụ na-echuzu n'ụwa bụ ihe na-determine ndụ onye ahụ. And so na choices you make is what makes you. Choices you make is also what destroys you. And so ihe na-aba, either na ihe ahụ i were doziri ga-edozi, ọ na ihe ahụ i were gburu ga-egbu. Ọ ihe na-aba. Ka ndị ụmụ an instance. Joseph n'akwụkwọ nsọ was faced with a very difficult situation. Joseph dara ogbenye rinne, mana yọọ Chineke ka o nye ego ka ya wee nwee ike nụta nwaanyị. O emechaa nụta nwata nwaanyị a na-akpọ Mary. Ọ nụtazie nwata nwaanyị a na-akpọ Mary ka ọ kwadozie ka ya settle all down. Kpa asị na nwunye dị ime. Anọzie na nwunye dị ime. Kedu etu nwunye si wee dị ime? What is the problem? Now, a normal Jew at that instance, the normal natural reaction, if one will choose easily, for number one, if one put a water below, Kokodoni the Megane, why you had the normal natural instinct, a normal Jew, and of course also not instinct, a normal Jew. It is also part of the law. See what the water clerk after you put the combo. Madam, we have no wonder. Joseph will say, I can never make the right choice if God is not with me. That's number one. Then number two, see, now sometimes, now man may make a choice, may get a very hasty choice. It can be very destructive. What's it? Kiara Pogono Ola, Kiara Dinana, Cheuso Katama. That is to remain. Connect as a bench. He had not been audible. Yacho Kawana war. Yama to go. Come on, you can't remember Yaga and Zuzo, one and it was chosen. He was chosen. Can you get me? Come actually have no idea. Because number one, what take the time, he decided to think deeply. Then number two, oh, well, help me to make the right choice of
my life. Mmụọ nke Chineke wee bịa n'ime abalị wee sị Josef, etigbuna nwatakịrị nwaanyị a maka na Chineke chọrọ isi n'ezinụlọ gị wee nnukwu ọgwụ. Ọ bụrụ na Josef kpọrọ nwata nwaanyị a chụpụta n'ilo atụkwu elu okwute, anyị aga na-ekwu okwu Josef n'ụlọ kata mba. Ọ bụrụ na Josef reacted instinctively, Josef ọ ga-abụ nna Jesu? Mba. Ọ bụkwa na Josef mere etu ndị Juu si eme, a ga-enwe Jesu? Mba. Mana o tekere time, ọ sị ka Chineke nyere m aka n'iche echiche n'ụwa ka m wee nwee ike iche echiche dị mma, ya na make a decision and a choice that is good. Ọ dịkwazị ihe niile anyị na-eme eme n'ụwa etu isi echuzu ihe na-edipanyere the result. Nwoke na-ejiri nwaanyị, ọ bụrụ na o jiri nwayọọ chee echiche ọfụma, si oke na-eji ya chọrọ na eji ya chọrọ na eji ya chọrọ na eji ya chọrọ, then yọgbuo Chineke amala tinye ya bụ ije n'aka Chineke. Ọ bụrụ na o merie etu ahụ mgbe ụfọdụ, ọ bụrụ nwaanyị ka ejerụta nwaanyị ka ejerụta nwaanyị, o afọ ya ọ na-acha ọcha, o ọ na-eji oji, anụ m ala ike nwaanyị na-eji oji, o anụ m ala ike nwaanyị na-acha ọcha, efuru anya ozugbo ngwa okwu ebigo. Bifo a na-anata n'ụlọ ahụ, amụọ bụ nke mbụ. Bifo a na-agba nkwụ, amụọ nke abụọ. N'ime moto eji je agbamakwụkwọ, a ga-akọrọ ọnụ wee nata. Rice esi n'ụbọchị ahụ, half ga-erufu erufu. Etu a ka ọ dịkwazị nwaanyị na-eje ụmụ nwaanyị, and all those decisions. Nwatakịrị chọrọ ịba uru, nwatakịrị chọrọ ime medical doctor, ọkwa ga na-eje school. You must decide to go to school if you want to be a medical doctor. If you want to be a medical doctor and you don't go to school, how could it be possible? The only choice you have made is I have chosen to fail. And I have chosen not to be a medical doctor. In your head, you want to be a medical doctor, but all the processes that inform that choice is not followed. It's not going to happen. That's why God is to be a medical doctor. And he decided that he may make chemistry, he may make biology, he may make physics, he may make it's not going to happen. You want to be a medical doctor and you're reading theology and you're reading it's a wrong choice because you are not directing your choice properly and it's not going to happen. And that's what happens. A child who wants to be successful cannot be pregnant at the age of 18. If you choose to become pregnant at the age of 18, 19, 20, you have made a choice. And the choice you have made is to be a failure forever. Because it's not going to happen. When you have a child at the age of 18, it is a baby nursing a baby. Your head is not together. Even if you're a man, even if you're a woman, it's going to take the whole of your life again. And it's going to take a lot of strength again for you to be redirected to that choice that is good for you. Otherwise, you will end up in the streets like all these people. Trolley. You will be all this everywhere. All you see people, little girls, driving that thing. They don't go to school. And they cannot achieve their dreams again. For you to live and for you to make meaning out of your life, you have to make a choice. That's number one. And number two, you must implement that choice. You must follow it up. Solomon made a choice. Solomon, tell me what you want. Whatever you want, I will do for you. Because so they have way long ago. Solomon, naturally, if he had worked with human instincts, the first thing Solomon will do,
ilego na anyị fụgo na ibe m niile egochago ụlọ na New York mee na ebere ka m so gote ụlọ ka m kwube mọgeji ibe m na-ebu. Number one, Chineke na-eme ụmụ m ndị a niile n'oke eke na oke azụ amụrụ m nke ha na-eje eje amụrụ nke ha na-ana ana mee na ebere ka nke a dị well directed nke a dị nka. Chineke ịfụgodo na ndị nọ na Naijiria alụtara ụlọ na ọ maka na alụtara ụlọ mere ma akpọ na bụ ụmụ Naijiria mezie aka alụta ụlọ ha wee kpọna ha Naijiria. Chineke ịfụgo na nwunye m ọ na mbatara ụbọchị ọ na-ekwusi okwu na-ekwuchi m mezie ka ọ ya mechie ka m nwee ike n'aka Chineke ịfụgo na ji na ọ na-eweta ego nri na every minute ọ bụ ọsị na enwere ọka ya zụtara enwere ọka ewetara mezianụ ka abịa nka na-ekwu ekwu ka o mee ike nyachie anyachie ka nwee ike fọm different ayịyọ based on self. If na ayịyọ niile a bụ gịnị nke nwe. It's all about you. It's not all about any other thing apart from you. Mana na ayịyọ Solomon, which was a very very smart ayịyọ. Chineke gwara ya sị ayịyọ ayịyọ ihe ọsọ ya bụ ayịyọ ya. Kedu ihe Solomon gosiri ome? Ọsị Chineke nye m amamihe. Kedu ihe mmeji amamihe a wee mee? Because wisdom is the knowledge of God. Nye m amamihe mmeji mmadụ bụ Chineke. Na mmadụ gị bụ Chineke ome ma agbalụ mmadụ ibe m kwụ mmadụ ibe m n'anya nwee ike duo ndị ilu nwa gị Chineke nyere. Chineke dịrị ka ya sị Solomon ebe ọ bụ na iburu ụzọ wee ya akụ na ụba na ihe olili na aga enyezi gị amamihe ahụ bụ ihe ịyọ. Anọbụrụsọra m enye gị ya na aga enye gị amamihe ahụ ị karịa ndị ibu ụzọ etu onyinye Chineke na gị. If God is giving, Chineke na-enye ha mfu ọ na-enye ha nke ha nke mmadụ nyere. Onye ka akwụkwọ nsọ ji wee sị do not put your trust on human beings. Put your trust on God. Chineke bụ Yesu ụmụsịa na-enweghị onye ga-enwe amamihe before you and after you. Onye wee data ndị otu a na-egoro Baịbụl na ijere n'ụlọ ụka nwa ekwura as wise as gịnị Solomon. Onye ọbụla na-ama nke as wise as Solomon. Eze a onyinye Chineke na make your choice based on you. Na society I know ya, the society is so polluted. Nigeria is so polluted. Social media is so polluted. Networking is so polluted. Evil everywhere. Evil thoughts everywhere. Killing everywhere. Crimes everywhere. What choice do you make as a Christian? What choice do you make as a family person? What choice do you make? And do you follow? O nwere ndị mmadụ na-akpụ ya atụrụ so ewu na-eje ihe. Ha niile enweta unu onye ọbụla eme gịnị agbabaga. Enwere ihe na-echeta mgbe anyị dị n'ụmụaka. Mgbe ahụ enwere ihe a na-akpọ ịkụ ụgba. Ịkụ ụgba bụ inwe gbagide ọsọ ịsọ ụkwụ n'ala iflipuo. So mgbe anyị na-eme nke flipin n'ala anyị did all that. Mana ịmana ihe na-eme ụmụaka ha na-adị extremely adventurous. So anyị na-eme nke a it was okay. Elokata one day ewepụta na completed building. Wee sị mba ka amalụ ndị ga-esi n'elu flipuo from one story building wee luo n'ala. Onye nke bụ flipuo nekata nke a sị nke a bụ emere ka wọnda. Ana m onye nke bụ mgbem. Onye nke tọ mgbem. Oruo masị nwa ya kwụ ma efuru nza n'ala anyị. Nọ na ịbụ ndo na aja dị n'ala. Mana amacha na ụmụ blọk eji arụ ụlọ dị ya. Wee sị if abandoned from here, who will ever save you? Mana mmadụ bụ ihe nkeji wee na-espeak maka ịmago na mgbe ha na-asị anyị bụ ụmụ nwoke ndị amị anyị na-eje amị ịmaghị ihe ụmụaka in elementary school. Nekadị ha asị ha mba na mọm ya yi ewu because that it was the only easy explanation I could give. I don't know why begin to know why I gave us a camera why or wait for him. I'm not jumping. Because you have to make a choice. This is a choice of life or death. And you whoever it's your choice and you have to make it. What you choose makes you and what you choose destroys you. Nekati ha na say na lie.
ekwelukwa na samawo onye nke nọ n'azụ si nche kpọpụta ka ya ọwụọ rụrụ labia fai onye nke ọzọ obere ka ya wụọ nke rụrụ onye nana gwa eme ihe ụmụaka bụ onye ọbụla tikipụ ọsọ enweghịzi onye ya ka ebubezi onye nke ahụ dara maka ụjọ bịa emere ọ na-agbazi kikikikiki ka ọ na-anwụ onye ọ na-agbapụ ọsọ gịnị na-atụ ha ka ọ ga-agba jụọ ka onye ọbụla si na ya nọrọ mgbe o mere na ya fụrụ ya maka ịnọrọ mgbe ụdị ha mere ihe ọ ga-abụ bụ na iso wee mee anọrụ iso wee mee nne na nna gị egwuo na gị ụbọchị ahụ onye ọ na-agbafuo nwatakịrị agbagide dịkịta echetazi ma agwọtara ya ka o mesisi ebe ahụ jee mebe of course ọ bụrụ na agwọtara ya he will surely be deformed forever in one way or the other. Ụmụnne m na Kristi, what we choose makes us. Choose according to you and God's plans for you. Don't choose because somebody pushed you to choose. Choose because it is good for you. Choose because it's going to work for you. Choose because God loves it. Choose because that is the best choice to make at the moment. Ka Chineke gọzie anyị niile, nchekwaba anyị niile site na Kristo Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke. Ekpele nke ndị kwanụ mmadụ ịtọ n'ọdụdụ oche ha du anyị na ekpele bekit shot. Chineke onye fụrụ anyị n'anya anyị niile agbakọta gị ọnụ n'obi gị iji olu gosipụta gị ọtụtụ ebumnobi anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Ka anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik gafere ụwa niile, maka nna anyị bụ Pope Francis, Bishop Ibu Nicholas, ndị ụkọchukwu anyị niile na ndị na-agwa odibo n'ọta nke Chineke, na-ayọ amamihe Chineke nyere Solomon ka ha wee nwee ike na-edu na-agbaziri nzukọ Kristi. Anyị arịọ gị biko dịwe n'anyị. Maka ndị ụka Catholic, Christians around the world, and our dear Christians in the Continental Catholic Church, ka Chineke na-akwaziri anyị nta ka anyị bụrụ ndị na-aga na-achụnalị Christians, ndị ga-eso wee na-ekwenye maka ọganihu nke anyị arịọziri. Karịa ndị ọrụ na niile
ka nratazie isi a nara ndị Chineke ọtụtụ ebumnobi. Onye nwe anyị chi kacha chi niile, anyị ewelụgo ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ anyị niile na-egosipụta gị. Anyị ma nke ọma nọ n'eluigwe ebe nọ dị nsọ, welu na-enyekwasị anya ya. Anyị wee na-ayọ ka ịnụla ayọ anyị ndị anyị niile, ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Rọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke jikere na ịnara n'ụwa. Onye nwe anyị, biko nara onyinye ndị anyị siri n'ọtụtụ onyinye inyere anyị ghọtara gị, mee ka ike amara gị nke na-arụ ọrụ n'ihe omimi nke kacha nsọ doo omume anyị nsọ na ndụ a, were dupụta anyị na aṅụrị dị ebighị ebi n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke jikere na eji ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ, kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe, si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe, na-eto ebe gị oge niile na ukwe na-ekwe.
nna anyị dị nsọ ezie nsọ gị na-edo ihe dum nsọ anyị arịọ gị ido onyinye ntinye nsọ site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile nke a bụ arụ nke a ga-eburu nye maka ụmụ otu akwa ka o si mee mgbe ha richara nri anya si o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ nye ebere a ga-agba ya n'ihu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta gị ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ gị gazuru ụwa niile merụ ka ịhụnanya gị jupụta ya gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị otu ụka gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke mgbe gị biko meela anyị niile ebere ka anyị soro meji Maria dị gọzie nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị ma wee keta ndụ ebere ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jikere na nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile na anyị nọ n'eluigwe zọpụta n'anya anyị na-arịọ bụ osebụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta n'anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstọl gị udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu elekwu n'anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo ụmụnne m na Kristi na-enu nwa atụrụ nke Chukwu na-enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọghọri nke nwa atụrụ Chineke ka n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebere
O sacrament most holy, ka anyị yọọ ịyọ. Jeenwenụ, anyị eriela oriri ahụ n'ọbara Kristi bụ ihe ncheta ebi ebi nke ahụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nsọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị n'ịhụnanya nke ọnụ na-enweghị ike ịkọwapụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Biko, second collection for the maintenance of the parish choir Nyanyi High Garden. Otito dịrị Jesu. Biko, ka ekunitela anyị nwa ọfụ anyị Nkechi Mbagwu, our newest Christian enu, ka enye St. Fortunata rousing welcome. Kuniti enu. Yes, it's a good Christian. Osina Agboro Solomon. Father Solomon. Solomon Mori anyway. The bishop asks that everyone, this is for the new people that are coming today, the bishop asks that everyone receive the body of Christ by hand. When going to receive communion, your face mask will remain on your face. And only after you have received the Eucharist in your hand and walk away, can you quickly pull down your face mask, put the sacred host in your mouth, and quickly pull your mask back up. Because this has been the norm and is moving well. And like Father Ku, you can see we have more seats at the back. Tell them to come. It is good to come together and praise the Lord. Kafasa siweku, anyị na-eje ka arapụgodu nke na na-eje ọlụ mana anyị na-eje supermarket. Ka anyị cheta sọọsọ ndị okenye, the elderly and the sick are the ones asked to remain behind for now. So please encourage everyone to be at the mass. We enjoy seeing everybody. Otito dịrị Jesu. Anyị nwere birthdays today. Oh, our little Mbagwu here is also having a birthday.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear brother. Happy birthday to you. And also to make you come to church. If you came early, you will see that the church was sanitized before we came in. And if you want to confirm what I'm saying, after Mass, stay at the back and wash. They will sanitize the place again before we leave, so that everybody coming into the church is very, very safe in the name of Jesus. Amen. And to remind you, the rectory is open from 9 till 1 p.m. every day, Monday through Friday. So if you have anything for the church, you can see Solomon booked with the parish for today, and everything went smooth. So please resume the activity that we normally do with the parish, because they are there. And when any anniversary? Any anniversaries? Okay, no anniversary. We have already welcomed the new member of the church. Is there any other new member? No new member. Otito diri Jesu. Onye nwe anyị nọ n'ebe